N'eziokwu, enwela ihe ndị mere kemgbe ndị mmadụ ji agba ọsọ ịsụ Igbo na-achọ ha ga-eji enwe ihe ngọpụ. Ụfọdụ kwuru sị na ọ bụ nne ha anaghị asụrụ ha Igbo, na nna ha anaghị asụrụ ha Igbo. Anyị ghọtara ọ bụ ihe mere ma ọ bụ eziokwu. Mana ugbu a, Ọnụ Kwube TV bụ maka inyere gị aka ịma ka esi asụ Igbo. Na ihe ngosi dị iche iche ndị anyị ga-emepụta bụ ihe ndị ga-abara gị uru. Enwezi ihe ọzọ ga-abụ ihe ngọpụ. Tinye uche gị n'ihe gbasara ọmụmụ Igbo. Asụsụ bụ njirimara mmadụ. Asụsụ bụ ebe eji mara ebe isi. Ọ bụrụ na ikwu okwu amara ebe isi. Mana ọ bụrụ na ị na-aza naanị aha Igbo, ị na-aza Nneka, Chinedu, nke ọ bụla ọsọ ka ọ bụrụ ya, mana ị naghị asụ Igbo, ị maghị asụ, ị chọkwa na ime ịsụ. Ọdịiche dịrị mmadụ ime ihe na mmadụ amaghị ihe. Ọdịiche bụ dịrị mmadụ amaghị ihe na mmadụ ịchọrọ ime ihe ọ na-amaghị. Gị nwere ebe kwa ị chọrọ ịma, ị chọghị ịma, ọ gbasaghị gị. Oge na-aga, ị ga-ahụ na ọ ga-emebido n'ụmụaka, lụọ nwaanyị, lụọ di, nwekwa ụmụaka. Ị ga-akwa mma sị asịkwa na mmara karị mmeju ihe mụọ maka asụsụ ka nwee ike nyere ndị ọzọ aka, nyere ụmụaka. Bụ na ọkwa maka ndị Yoruba na ndị Hausa, ọ bụ na ịhụ ha anaghị asụ Bekee, ha anaghị asụ ihe ọbụla, naanị ha na-asụ asụsụ Hausa na asụ Yoruba. Mana gị bụ onye Igbo, ụmụ gị sụ Igbo, ebe a hịọtara na-eme otu ahụ, mana ime ya ọzọ nkịta aracha gị aja. Ya gazi ngwa bịa n'Ọnụ Kwube TV, sọskraịbụ, na-egere ihe ndị anyị na-eme, si otu a gaa n'ihu ịmara ka esi asụ asụsụ Igbo.